Ngwa kuru bụrụ aka nchọ. onye Igbo mụrụ nze mụọ ọzọ asị m na ihe a olu okoro ndọcha gụrụ anyị olu okoro nna anyị ugwu ọma gụrụ anyị olu okoro ihe a obodo ikpete mazụ chọọchị batara n'ala Igbo obi dị anyị ụtọ na ndị nwa bekee ya amaghị chafụghị anyị aka mmere ndị nna anyị ji gwa anyị na ọ tụrụ kpukom na kwafụfụ anyị ekwetala dịka ndị Igbo ọ dịghị otu a ga-esi fee chikere anyị ma ọ bụghị site n'omenala nna anyị ọfọm na-agọ n'ụbọchị nke taa bụ ndị ichie ebe nna anyị mere ndị Igbo ebere mere ndị onye olokoro ọbụla ebere nji ụgwọ ọkwụkwọ ga-egopụta ya aka ka o wee gwa ndị ichie ka ndị ichie na ọma n'ala mmụọ ka ụwa dịrị anyị mfe na aha ndị ichie ọdịnala ise asị m ihe ọwụrụ ya eme dịka onye Igbo etikwala omenala nna gị egwu egwuregwu maka na Chineke onye Igbo dị n'ime omenala Igbo onye Igbo ihe ọ bụla mere ga-ajụ omenala nna gị jụrụ onwe gị ojofọ kelere Igbo ọ ga-adịrị Igbo la mma Igbo mma